anyị ekene m unu. Ọ Culture and Value TV. Ama na unu ralụ ọfụma tata ụka, mana onye na-ejego tụọ nlu fee Chukwu ka Chukwu ụbọchị nke tata. Ka anyị ji bịakwa okwu Igbo. Onye gbuo n'aka nne ogbuo na mma, onye gbuo n'aka ekpe ogbuo na mma. Ndụ mmiri ndụ azụ, onye na alụ ndị ya na n'afọ afị kpatakara ya azụ karịa. Ụkwa gbakwara na awọ onye nyekwa anya lift ji anyị ahụ ije mmiri ya ahụrụ ije nkụ. Osisi fụkwa na anyị tụwa pere oke egwu igosikwa n'elu ma jirie. A sịkwa ma egbe bere ugo bere nke si bịa ebe na nku ya akwụ ya. Nwoke ya adị, nwaanyị ya adị. Ka Chukwu gozikwa anyị ka ife niile anyị na-alụ n'ụbọchị nke tata, ka anyị wee nwee ndụ nwee ya n'uju site na Kristi abụju anyị. Amen. Ife m bịa tata ka m tụọ inu one ma one gbasara inu Igbo, anyekwa nkọwa gbasara inu Igbo, maka na ndị Igbo sikwa na nwata na-amalọ nne ya ma nwata na-amalọ nne ya adapụ ya nzụ afịa. Ọ ịmalụ nne iwepụ ya nzụ afịa isi na mama m abata oyoyo, onye ahụ nwata amalụ nne ya adapụ ya nzụ afịa. Ndị Igbo sikwa na ofe ka adị ama mgbe eke nke ụkwa, ofe ka adị ama mgbe eke nke ụkwa. Ka ihe nke pụta, ihe nke pụta ahụ na wee nye na ụkwada kịta ofe ga-efukwa ka ụkwada ọsị a ụkwa adakwa anụ, ụkwa adakwa anụ. Ofeke ọmalụnụ mgbe anyị eji eke ọsị eyi ụkwa ada ka njegolo afịa pụta. Nwoke eke nke ma ife, nwoke eke, nwoke afọ, Okonkwo, Okoye, ndị macha ife pụta pasị ekwe ụkwa nke ada. Onye gafete nwoke eke jee n'ofu akụ nọlan, nwoke afọ eje gbu ịma n'ofu akụ, Okoye jesi ka nọgolo ebe kpọọ ụtaba. Mgbe ofeke gafetezi si ka eje kekwa anụ nkwu ụkwa, asị a nwoke ekechekwa nkwu ụkwụ ya na okefe ka adama mgbe eke nkwu ụkwa. Ndị Igbo na-asịkwa na ajọ omume dị njọ dịka ntụ, igbofuo ya okporo onye n'ilu okpoo onye n'azụ. Ajọ omume dị njọ dịka ntụ, gbofuo onye okporo onye n'ilu okpoo onye n'azụ. Kedu ọwa ajọ omume? Ajọ omume wụ mgbe mmadụ na-eme ife ọ na-ekwesịrị ka ọ na-eme. Ị na-eme ị na-eku ị na-asị na nwere onye dịka ị ya ife ọ na imechakwalụ. Maka ndị Igbo ji wee sị na ọbụla mgbọsị egbu nwa dibịa ka a na-eji eto afọ, ọbụla na afọ egbu nwa dibịa ka a na-eji eto afọ. Ị na-eme ife niile afọ ị na-eme na ị na-asị na nwere onye dịka ị. Ife mma gwadowe ife ahụ ị na-eme ofu ụbọchị ị afụ ụgwọ ọrụ ya. Ịfụlụ ụgwọ ọrụ ya na ndụ efe ya n'ọnwụ. Nke wụ n'ọnwụ o mere onye na ndụ ife ajọ ife niile afọ ime ọbịakwutere rụwa ọrụ n'isi. Mgbe ị nwụrụ ọbịakwute ụmụ gị. Nwa ndị Igbo ji esikwa na ụlọ na afọ egbu nwa dibịa ka a na-eji eto afọ. Anyị na-eme ife ọhụụ na ka anyị kpachara anya mara ife anyị na-eme, ka anyị kwụsịkwa na ajọ ife anyị na-eme, ka anyị were ezi omume gawa. Ogene jirikwa nwaanyị na-atụ agwa maka na ejiri akpụ ya eke ịgba. Ogene jirikwa nwaanyị na-atụ agwa maka na ejiri akpụ ya eke ịgba. Ka ebe a na-akpọ ogene so na ụdị oke dị iche iche enwe. Ogene so na oke makarị maa mma enwe efi ọ na-atụ agwa. Amaghịkwa na ọka dịzikwa ka ọ nọ na ọka dị, mana ụfọdụ adị ọzọ afịa. Ogene efi ọ na-atụ agwa ọ maa mma nwechaa uhie uhie na-arụ ya. Ndị Igbo esi ji nwa wee na-atụ agwa ọ na-atụ maka ọ tụchaa anya anyị jiri akpụ ya wee kwe ịgba. Ya nke pụta ahụ onye ji olu ego wee pụọ eze ọ mụtara omenamụ. O ji olu ego wee pịa eze ọ mụtara omenamụ. Iwere ife afọ ị na-eme ị na-achọ mma, ya ịchọcha mma nra ya eje wee eri. Onye ọra je chọọ ife ọ ya alụ, ọ ji etinye aka na ọrụ ugbo. Ngwanụ ndị be anyị ka anyị wee tụzia nke wee mechie. Na ọfịa agbala ogige adịghị efe ofe ka ama mmọnwụ. Mmọnwụ agbala ogige adịghị ekwe ofe ka ama mmọnwụ. Mmọnwụ agbala ogige adịghị ekwe ofe ka ama mmọnwụ.
ka anyị tụzia nke na eze azụ ka nka ọ na-ana agịga mmiri. Eze azụ ka nka ọ na-ana agịga mmiri. Ụfọdụ na-asịkwa na eze azụ ka nka o si n'olimiri na. Ya ka m na-ekwu, o nwebe mmadụ ihe gị oluo meluo ife ma na ịtịrị ya ara esi mba ka ị na-anụ ụlọ. Ndị ya agafalụgide ọrụ oyibo efugo ahụ ji ụza mkpọ na-aga na-eme ka ọ ya ahụ. Ịnwebe ya gị meluo ife na n'ụlọ ka ị mara ndị nwe obodo gị n'obodo ka gị na Ọkọnkwọ na Okafọ jebiri. Eze azụ ka nka o si n'olimiri na. Tata ahụ awụ ụbọchị ụka ka ọ dịrị onye ọbụla na mma. Onye ọbụla na-eche ezigbo ife ya abịarịa. Ọ na-eche azụ ife asịkwa na ajọ ife pụọ na ajọ ife adịrọ mma. Ọ ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma, dịrị azụ mma, dịrị okenye mma, dịrị agbọghọ, dịrị okolo. Ihe ọ na anyị na-eme n'ụbọchị tata ka ọ bara anyị. Ngwanụ ka emesịa.